Timo. Hey, doctor! Hey, doctor, biko, na. Hey, no, gasi ni keke mami agbaka ya na gwa gị na ebubatara mmadụ na emergency n'ụlọ ọgwụ. Ya ka nji were ọsọ sị ka m kpọọ gị. Ka ịgbaka. Sike biko. Hey, doctor biko mewa ọsịsọ. Doctor kedu? Ọ ka na-ekuzikwa ume. Ka efu unu siri emere ọnya. Doctor. Akwa na ego anyị eji wee kwụọ. Ma ego dị na otu a nke ọ dị ka onye si ya bata. Ma ego dị na otu a ka ọ na-anara ikuku. Ego anyị eji kwụọ ụgwọ ka anyị na-achọ. Wee nwanne anyị nwoke wee bata wee sị na ọfụlụ ebe a na-agba bet Naija. Wee jewa na ego ara ya eji wee kwụọ ụgwọ ka o ji wee gba bet. Nwanne anyị nwoke wee n'ebe wee buli iwe wee kwụọ ya na njọ. Madam, condition adịkwa critical unu na afọ na ka m kwado na. Doctor biko ibe ọ bụla ihe ego abụrụ nsogbu. Chineke nna. Ọna ka m kwado na. Ọ dịkwa ka a transfer ya ụlọ ọgwụ. Doctor biko ibe ọ bụla ihe eme biko ego ayara awụ nsogbu biko. Ka nne ya rigodo. Ya. Na nwanne m nwoke. Nwanne anyị nwoke. Gị waya ihe. Ya tọfụ. Igba mara gị ọsị eme ka ime. Ya bụ nwa mechukwala ntị nke bi were ego eji ọkwụkwụ na nwanna. This month bụ February. Ihe ọwa nwa bịala anyị. Ya dị n'iwu ọkụ. Unu mekwu ya eme ma rapụrụ Chukwu. Ụmụ ndị ọ bụ na ha na-achị aso na-akpa. Akpa ụka ya esi wee kpa. Nwanne ya nwoke. Ọ nwanne m. O nwere nsogbu. Doctor biko. Achọrọ m ka ihe mee nwa. Ihe mee ya mma anyị ga-anwụkwa o. Ekume. Ọ dị mma. Ọ laịnụ m bụ ife a. Unu gba akụ unu gba mbọ ya agba mbọ na rapụrụ Chineke. Ụfọdụ n'ime anyị bụ ka a na-achị asị wee kpa. Ife ka m bịa kpọta gị ka m tụọ gị azụ. Ihe a dọkịta na-agbagharị gidigidi. Ọ bụla gị ọma unu bil. Nnukwute bil. Unu eriwe ego na unu atawala anya. Ịghọtago? Eziokwu. Ofufe eti akịta ka nwa pikolu mmiti. Agbeligide. I don't know everything. Fashakọlụ nke ha ji eje chewe dọkịta. Anụ ọhịa kubie. Jibele onwe ya n'igwe. Ọmụnwa ka a bịa tụnyekwalụ. Ịghọtago? So mgbamgba niile akịta acha na-atụchalụ m. Ịghọtago? Ihe anyị fụkịta dọkịta na-eme gaba. Obere dị na ọmanụ nnukwute bil. Ọ ka ha si eme. Nwere chọrọ iju ka iwe dọkịta ka ị na-enye ha ba. Na nghọta. Abụrụ m dọkịta na ọ na-ese eme akpịsị ekpele ekwu eme. Ọ na-aka dọkịta mesa kịta mma ka ọ ga-agbagotelu m. So ife nje ekwuri ya kịta. Afụgo m nwanne gị nwoke a. Afụgo m size ya. Ọ 5.5 bi ya. Aghọta m size ya na gịnị? Na height ya. Ma new designs. Chere aghọtabeghị m advert gị na-eme ka ihe na-ele ka ebe ị na-eme. Kedu onye iwu? Business ka nne m. Kedu business wee ya? Ana m ele igbe. Afịa akpati ozu. Nwanne m na-anwụgwa anwụ ka ibido bịa gwa nka ịbịa golu ya igbe. Ọ ya anwụ na-ekosi eku ume. Ngwa! Dọkịta mana ọ ya anwụ. Afọ m isi adọrọ gị mma. Ọnwụ kịta ọ ya anwụ next minute. Onye ala ka ewu na-ele akpati. Dọkịta! Chukwuemeka bikonu. Chukwuemeka bikonu. Emekwana anyị ya Chukwuemeka. Chukwuemeka biko. Sorry. Is your brother? Go for beat.